ebe anyị n'oge aka mgba nke taa ebe anyị nọ UMOJI na-eme ụzọ iji taa ya bụ na anụ na nke omenma ebe anyị nọ wee na-ebido ụzọ iji UMOJI nke taa ya bụ a na-eme na every 7th of March a na-eme annually every year so like today bụ na nke Chioma ga-anọ na nke UZIIYI na ire UMOJI so ọ nkwara bịa ka a na-efe adem by tomorrow na aga na stadium tie mmụọ then mee mmeri iche iche ndị mmadụ batasịkwa maka
abụ m onye Agụma village n'UMOJI ebe a. Alụgo m ọrụ UMOJI nne. O nwere oge m bụ president UMOJI Improvement Union Lagos branch 1994 to year 2000, hand over to the new president. UZIIYI UMOJI ofe a bịa taa o omenala ndị UMOJI ọ dịbugbo ada agọrọ ya alụsị ọnọ omenala otu anyị si eme ya bụ ọ na-abụ abịalụba ọrụ ugbo lụcha n'arọ emechi ọrụ ugbo ananọ after agbacha Christmas ananọ na-aga ịbanye dị New Year olute n'oge March anyị eme emume UZIIYI wee gbaa mmụọ dị iche iche gbakọba fụ onwe anyị anya anyị nọsịa taa na bido echi bụ Monde mmiri zoro ndị mmadụ ebido ọrụ ugbo ife anyị ji chọọ ka omenala anyị aka dịgide ghara ịda ada bụ na mba dị iche iche nwere omenala fa ibi na ndị Juu ụka si befa bịa n'aka anyị fa nwere omenala ndị Juu anyị achọrọ ka nke anyị fue onye a mee na ife dịka last year oge enwe Anambra Day na Lagos anyị bịa UMOJI ebe a bụrụ mmụọ ịbụa wee jee Lagos wee ruo gbacha ya gọvanọ anyị bụ Mr. Peter Obi ọ dị very happy with ndị UMOJI ndị Anambra steeti ndị ọzọ bịara abịa dị very happy with ndị UMOJI kwee na oluo nke this year na anyị nafa ga-acharịta ga-ama aka ka aka mana amaala nwute omenala UMOJI nwere ndị ga-ebite ya na Lagos ebe a maka na anyị nwere mmụọ rinne and anyị na-abụ ya ọfụma mmụọ ndị be anyị na-agba abụ obi ya nwere kaba ji abụ ya o nwere ife dị ka ọgwụ ma ọ bụ ife alụsị ọbụla nọ na ya no everything dị plain etuchi esikie ya mere na mmụọ nọ ebe a kịta ibi ngị nwa ịchọkwa ịbanye n'ime ofu mma ebe a bụrụ ekpetakwa egwu na field ịgbata ịta ọkwa ahụ ịnaba o nwere iwu dị o nwere nsọ dị ya so omenala Igbo ka anyị na-agba mbọ ka anyị fụ n'ọdụ so na anyị na-ayọ ndị Igbo ndị dị iche iche ka ndị ọbụla gbaa mbọ nke mbụ bụ ịfụ na omenala fa dara nke Igbo abịa ịfụ na anyị na-asụ Igbo anyị ọfụma ma na-akụziri ụmụaka anyị maka na ebe ọbụla ị nọ na kịta ị ga-afụ na ụmụaka anyị ada asụsụ Igbo ọ na-abịaba arụ ana nwatakịrị na-amara asụsụ nne ya amarọ nke ọ ga-esi wee nọchite anya nne ya fa o kwesịrị na nwatakịrị ọbụla ga-ama afa nne ya mara afa nne ya mara ebe o si bịa mara afa ụmụnne ya mara afa ogbu ya wee mara afa obodo ya tupu ịbanyezie n'eze na abụ onye Anambra onye Igbo onye Abịa this and that so na o kwesịrị na anyị ga na-asụ anyị maka ọ ghara ifunara anyị so na ekene m ụnụ rinne ọrụ na abụ maka jisie na ike Chineke ga-anọnyere ụnụ n'aha Jizọs. Ndị be anyị nnọọ eji m n'aka na unu nwere obi aṅụrị oge unu na-elele etu ndị UMOJI si eme emume ha na-akpọ UZIIYI ya bụ ka unu lechaa nke anụnwa ihe ọzọ anyị na-achọkwa igwu unu bụ na unu ga-echeta n'ọnwa Eprel anụnwa na ndị Naịjirịa gara obodo a na-akpọ Nigeria Republic Niamey were gbaa mgba ka ha gbachara mgba nke anụnwa Naịjirịa buru iko ebe ahụ na nke a na-akpọ group stage ọzọ dịkwa ka ibie bụ na ndị ECOWAS a ga-agbakwa mgba ọzọ n'obodo a na-akpọ Ghana n'ọnwa Juun na-abịanụ ọzọ dịkwa ka ibie bụ na o nweziri nke a na-akpọ Igbo niile a ga-eji mara onye bụ ọkamgba n'ala Igbo niile na obodo a na-akpọ Houston, Texas. His favorite cities. Today, Houston, Texas is on our radar. The sprawling city is known for its professional sports teams, barbecue, the Johnson Space Center, but there's a whole lot more to Houston than meets the eye. It's fall in Houston, which means the mercury is dropping and the pace is picking up in America's fourth biggest city. Visitors to Houston know about the rodeo, the Johnson Space Center, but they may not know about these 36-foot-tall statues of the Beatles, the latest creations of Houston artist David Addix. While you're at his place, check out his presidential lineup, all 43 of them. How about a house made entirely of beer cans? Its owner and builder died several years ago, but it's now being restored as a public arts attraction.
And then there's Houston's makeover of the long-ignored Buffalo Bayou into an urban oasis. A canoe ride through the steel skyscrapers of downtown Houston. My friend Clint Black sent me. I hear the brisket's really good. To feed your cultural senses, Houston's walkable museum district is among the largest in the country. We'd like Yabo, Obono chọrọ ịbịa tinye aha unu maka mgba anụnwa. Biko chọọ anyị na Facebook Akamba maọbụ ijekwa na webụsaịtị anyị bụ www.akamba.com. Anyị ga-ejikwa agosikwa unu mgba omenala agba n'obodo a na-akpọ ndị Ikeli ọnwụ dị na Anambra steeti. Debe anyị lerezie n'anya. Thank you very much. Ngwanụ ka agazie unu na agwa nke ikpeazụ emume ụzọ iyi. Thank you very much. Yes.
mpaghara UMOJI wee na-eme ya kwa ọfụma wee sị na o wee bụrụ enyi m nwoke ka a sị ịga ọgbakọ nke a na onye ego ọ bụrụ ya bụ ebe a ga-eme na o nwekwa ọrụ ọzọ a ga-alụ n'UMOJI akpọkọ ya ọnụ na onwe nke onye nwere ọtọ ụta ọbụgodo anyị ka ọ nwee nyeta ụta na onye ọbụla baa uru wee sị na mba eji 100,000 wee sọpọtụ kedu afọ mbụ Chief Henry Chukwukadibia onye mechu nwa bụfo bịa gụba nzọ of this UMOJI ụbọchị tata bụ 6th of March ka anyị ji eme mmemme eji wee mara anyị a na-akpọ UZIIYI ịbịa festak nke a karịzi nke ndị Naijiria meme ka mbọchị anyị ji eme mmụọ dị iche abịa just art iji wee gosi na UMOJI believe in culture. I know assorted kind of masquerades, more iche. I pick from the animals. I don't see animals higher. Well, I form one or masquerade. I will wear a body in the line. And then on all the key fan, Kumuchinya, Makaga, Siga, this culture, Nama, other Makaposia, because so culture, or not to be the Roka. Mama no one basically to air than on Oka. If I had actually Roka, and many people can admit because no one any fetish thing they involved in it. Not just some fight you will be ugly. No, you can name it. No maloma, and the 9G fan away na Gafford. No, I can no for the mind, you will be ugly. And no, any opportunity, I need to do much when I've called it when I can do when they will be ugly. Oh, Papa, you ran on way talk. Nkaro Bona, o banya no kafo. Every okafo banya talo no we to Nkaro Bona. On by GMA fam. I just no careta no bi angore. Bari pe. Kuru makene me ko faro. No effect ne webta ai ne webta loke. We do zienya makani na se mu aga e na afugase. We find the pride is from some strong animals like if we find if we are in a form ebe na agba egwu. If we are in a form ebe agụ na agba all this kind of things. So they can do ebe ta maka ine wepụtali ya time ka o wee dị mma n'anya and ka o wee na-aga n'ihu. And then I can stop there. So if I'm amazing after Christmas, I am still more than 1 week or 2 weeks. So my last one, I can have one time up to there. I'll have Nanka up to there. So they can go here, come well on San I do. Can you get him a conical way? That's how they work with them. So we can't say now, we may hear the here. We should not come back. They're Benjamin. They found for I blew one guy. Okay, I do a woman and I tell it. Oh, here. What's the case? What the so I have. You can do my guy again with him, maybe do men and I put him to rule him with an keep boy happy. I to see this week. And because all the million. I am going to go and I was 50 years. I had to come and do it. I'm going to tell them what I'm in America. No, and they told Hannah, I see this. That they have been about to oh, you look at UZIIYI came a chairman of the question. Let's talk about the blog. Welcome. Oh, my God, I can do it. I can supplement. Can I do UMOJI? And go home. I see. One nigga back on UMOJI. I go how could I look at UMOJI? UMOJI. All looking back happy. So I can make an IGBO. One of UMOJI. If I am a tata, the more beautiful. Makana UMOJI mekata when I the guy is who the guy IRS, Magai, the media so my. Well, put up Louisiana Roa. Well, like a chairmanship, Banyanaka. I was an Iga, I reorganized this. See, come on, whereby you. I come to here, so no, I can't dress the guy where I wear Memma or beer, the way I wear call I and then I
ha mere ka ọ wee dịkwa fresh so mgbe na-asị na UZIIYI a bụ special UMOJI.
ọzọ ndị UMOJI ekele m unu maka unu tiri mmọnwụ ndị Anambra steeti na ị na-anaka urufetu ndị UMOJI si eme ife usolufa media Emeka nọla Enugu onye zụ na-agụ n'ụzọ jemela agụ enyi ọkwa ebube agụ na-eche agụ ebube agụ na-eche agụ na-eche agụ na-eche agụ ebube agụ na-eche agụ nwa ihe a na-ebe agụ ebube agụ na-eche agụ ebube agụ na-eche agụ onye zụ na-agụ n'ụzọ jemela agụ enyi ọkwa ebube agụ na-eche agụ onye zụ na-agụ n'ụzọ jemela agụ enyi ọkwa ebube ndị be anyị eji m n'aka na ihe unu hụrụ dị unu mma n'ahụ n'izu ụka ọzọ n'oge awa dị otu a ụbọchị Mọnde na-abịanụ obodo a ga-eje bụ obodo a na-akpọ Eke dị n'okpuru ọchịchị lokal gọọmenti Udi n'Enugu steeti o nwere emume ha na-eme a na-akpọ Abịanshi ya bụ izu ụka na-abịanụ biko nụ lee n'anya ka unu hụ etu ndị Eke si eme Abịanshi a ga-ewetakwara unu mgba dị iche iche na-asị unu ndị be anyị biko unu ndewonu ebube agụ na-eche agụ na-eche agụ na-eche agụ ebube agụ na-eche agụ